UGWUMBA. N'afọ 2010 na June mkpụrụ ụbọchị na-abụ ka anyị malitere UGWUMBA na NTA Channel 10. Tupu mgbe ahụ enweburu etu anyị si na-ememe ụmụ mmemme dị agha soro na-eme mana AITO na-eme ebe ọbụla a na-asụ Igbo anyị na-atinye ya aka ọga anyị mgbe ahụ bụ Gaddafi bụ onye nọrọ n'aka Chris Anokwuru na Repower and AIT mgbe ahụ ihe na-ewu mgbe ahụ bụ na ndị UNESCO kwuru na asụsụ Igbo ga-anwụ in the next 25 years, ya bụ 10 afọ na abụọ na afọ ise na-abịa abịa. Ya bụ na afọ 2010 ka a na-ekwu ihe a. Asị na asụsụ Igbo ga-anwụ pii na ọ bụrụ na esi etu a na-aga. A na-asị ọ wee ebe mmadụ nọ ka ebe mmadụ na-anọ. Anyị wee tinye isi, tinye ọnụ, tinye anya na ụkwụ n'imi n'ihe ọbụla wee na-agba mbọ. Eziokwu mgbe ahụ tupu ife onye ị ga-eme interview ya bụ ịgba ajụjụ ọnụ n'asụsụ Igbo ọ na-enye nsogbu. Ọ na-abụghị na ị gara n'Igbo. Ị gaa n'ụlọ akwụkwọ dị iche iche na Lagos adịghịkwa asụ Igbo, adịghịkwa akụzi Igbo. Ndị na-akụzi Igbo bụ ọkwa ma ụlọ akwụkwọ ndị Igbo nwe. Ndị na-ekwe akụzi Igbo bụ abịa asị ndị nne na nna abụ na chọọ ka ụmụaka ka na-akụzi ha Igbo na unu ga-akwụ ụgwọ ọzọ a ga-eji kpọta onye nkụzi Igbo. Ya bụ na ndị UNESCO ihe ha fụrụ enwere ihe ha fụrụ ha ji wee sị na ihe a ga-eme. Anyị wee chọrọ itinye ọnụ n'ụbọchị tata na ihe gbasara ọnwa ha sị na asụsụ Igbo ga-anwụ. Asụsụ Igbo ọnwụna. Ndị Igbo ekene m unu. Kebe eziokwu ọbụla na that mbụ prediction and prophetic prediction aka emenu mana ihe mere ọbụla na like you heard from UGWUMBA o bidoro on time zọba dis asụsụ Igbo ka ọ ghara ịnwụ. Sọsọ UGWUMBA TV bụ ebe ị ga-afụ ife program niile a na-eme bụ n'Igbo ma ịgba ajụjụ ma program anyị niile ma podcast anyị bụ n'Igbo ka ọ dị. That bịa bupụ that prediction ha merụ change ya nye another initiative. Kịta Igbo anwụghọ Igbo ka chimchim ka na-adị stronger. Maka na ọ bụ na asị gị nwoke na ịba moto a nọ inwe accident isi na onwe ife na-emenụ na onwe ife na-emenụ ịpụ inwe accident mana ọ bụ na asị gị ịba moto inwe accident ishi isa na-abụ n'anya ịgba move ọdụ ka sị na trailer kwụsịrị ijie break ka trailer gabara onwe ya ịkwezi na-agbasi 60-70 ya ya bụ ngwere ihe mere unu ka ị survive mana ọ bụ na mekanik rụziere moto ọfụma ka ị mara na-emenụ ịdị kpokọrọ kwụsịgodo nene taya ka ebe o si ihe mere na UGWUMBA TV rise to that occasion sị ka amara ihe a ga-eme ife a ka asụsụ Igbo ghara ịnwụ. Ndị ọzọ na-emekwa n'ebe dị iche iche ndị ọbụla na-atụlite so ndị iche na UNESCO che na asụsụ Igbo ga-anwụ afụna na ọdụrọ possible and they did well. Ya bụ awakening nke ọ bụ because na onye ọbụla kụniziri kịta adịshọ dat na asụsụ Igbo amanwụ ana ọmanwụ ọbịabize kịta UGWUMBA nwegara aka na ọkpa aha ụmụnna ọzọkwa nna ya unu bụ ka a na-atụ iri UGWUMBA unu weta advert a na-eme advert na UGWUMBA TV otu ọbụla iso a na-eme advert na a na-eje ịchọ nkụpụta nwa ihe ọbụla ịchọ rekọd ha na-emerụ gị even ịchọ voice over music na ndị otu UGWUMBA na-eme ya na-akwado na eke asụ Igbo ghara ịnwụ nke ọrụ chi ime obere ifu na-achọ ndị mba ọzọ osizi ike achọba UGWUMBA ka abịa kwupụtara n'ọnụ UGWUMBA na-agba mbọ mana ha na-enye ụmụazị nri ha na-ego ụmụ ihe dị eji akwado destin o nwere ebe ọzọ esi ebute ego o nwere particular plot enwelu eji ebupụta ya ọ nkwado ụnụ ka n'Igbo ghara ịnwụ ka ụmụ ụnụ mụta ya maka ihe na-eme bụ ụmụ nwaanyị ka ọ ga-abalị because ụmụaka nwere ike olu tumoro sị na eme research o jebe na UGWUMBA TV o jee ọgọgụlụọ ya o butesi ife atị dị na-eweta na ife eji akwado UGWUMBA. Ọ dị mma epetike ịgbọrọ ihe ewu na-eri ka ịnyụrụ ihe ewu na-ata ka ọ gịnị amaghị m nke ọbụla ịgbọrọ ihe ewu na-eri ka anyị malite ịma na Oliver kwuru egwu sị osisi nọrọ na a ga-egbu ya egbu ọkwụrụ ofu ebe o mmadụ nọrọ na a ga-egbu ya egbu ọzọ ọgbawa ọsọ ndụ ya anyị ga-eme practice mgbe ọzọ na ndị UNESCO kwuru na asụsụ Igbo ga-anwụ
dịka mgbe Chineke siri onye amụma ya ga-agwa Hezekaya na ọ ga-anwụ ya kwado na ọ ga-anwụ Hezekaya si Chineke ka akpa n'ihe akpa gị retakwa nke a gị retakwa nke a n'ihe enwenekwa nke a ka a ga-eji hapụ nke a na-emezughị nke a enwe nyekwuo ya afọ 15 Hezekaya wee hazie onwe ya wee gawa maka anyị ma na igwe niile jekọ n'ụzọ ya bụ na mgbe e kwuru okwu a na ọtụtụ n'ime anyị gbara mbọ abịa na Ugwumba anyị gbara mbọ ihe dị egwu ebe ọbụla a sị na a na-eme mmemme onye ọbụla bụ ezigbote igwe n'ala Igbo onye ọbụla ndị Igbo ọbụla na-emeta ihe ọbụla anyị na-ewepụta ya na-egosi ụmụaka anyị mgbe ahụ nọ na NTA anakọta ndị mmadụ asị na orukwara mgbe eji eme Ugwumba onye ọbụla na-agba akpọta ụmụaka a na-akụziri ha mgbe ụfọdụ emechaa ụfọdụ akpọ n'ekwentị na ihe dị etu a dị etu a na ya aghọtaghị ya gị gwe ihe ha ga-agwa ụmụaka ya oru ka e bidoro African Magic anyị soro na ndị izizi ya bụ African Magic Igbo channel tupu ya ebido Igbo channel anyị soro na ndị izizi nyere ha ụmụ akụrụngwa ụmụ mmemme a ga-eji bido ya bụ Igbo channel ya bụ na anyị agba na mbọ anyị eme na nke dị anyị n'aka ka na-emekwa na-aga gbatara peti ka eji na-asị unu biko na ụmụretakwana na mmiri ka eji eme akwụ onye ọbụla na-akwado ka anya bụ ihe na-aga n'ihu mana ọ nweziri mgbe o ruru agbagide dịka nwe nna soshal midia wee pụtazie ọcharịzi ọkụ ọ dịka Elijah na-agba ọsọ si na Chineke na-enwe ozi onye ọzọ n'ọsụsọ ya Chineke wee si ya na aka jigoro eju na-enwe 5,000 on top ya bụ ndị mmadụ wee pụtazie yuzizie soshal midia ọ bụzi mgbe ị na-aga na TV aga akwụ ụgwọ maọbụ mgbe ọ ga-agba ruo asị ga-ekwu na nke a ga-emere nke a ga-emere onye ọbụla wee pụtazie ụfọdụ n'ime ndị be anyị wee jiri Igbo bata na nke dị egwu ewefu na anya bụ asụsụ Igbo ama nna maka na mgbe a na-ekwu na asụsụ Igbo ga-ana ọkwa eziokwu o ị gaa n'ụlọ akwụkwọ enwere ụlọ akwụkwọ n'Enugu steeti ka ọ dị na Abakaliki nwaanyị na-eme Igbo ndị nne na nna gakwute esi ya nwoke si nne ọ na-abụrụ ịsụchara ụmụaka Igbo imecha anata ha na biko ịsụjinara ha Igbo ọ bụrụ a ga-ewepụta ya bụ vidio mgbe na-adịghị anya ka Enugu steeti gọọmenti tinye ọnụ na ndị nne na nna gakwuru ndị skuul private skuul ọ dị na Abakaliki si ha unu akụzizinara ụmụaka anyị Igbo na ọ na-eme ha na-adị Igbotik nsị isi ọ dịkwa ndị a mma asịrị unu na onye na-asụ Igbo ama nsụgbu oyibo unu afụkwara Chimamanda ka ọ na-akpapụ ndị ọcha ọ kwụrụ n'anya sụkarịa ha n'oyibo marakwa asụ Igbo mara omenala anyị nke anyị na-atajifie kịta Igbo ịchọ oyibo atajifu go Igbo n'anya ewere shọpụ ha wiri go Igbo were headpan ha wiri gị Igbo na-ekunyere ya ka at this age mazi ihe bụ ụmụaka listen 7 languages or 9 languages ha ga-ebunye n'isi a and they won't jumble one nke ọ bụla na partition ha nwa gị sụọ Igbo ya bụ biko na ya bụ ihe ya bụ amụma eburu na omeghezi mana etu o si dị kịta bụ na o dogo onye ọbụla anya na Igbo ama anwụ maka na anyị na-asụzi Igbo na-asụte mma ọ dịghịzi ka mgbe mbụ ọ na-abụrụ ịgakwuru mgbe aha anyị bịa na ala Igbo maọbụ ebe ọbụla ndị Igbo na-eme mmemme ụfọdụ fụ maikrofonu ihe maikres ndị Ugwumba asị chere ihe ọ na-agba abụghị na ọ chọghị ịpụta na TV etu ọ ga-eji sụ Igbo enwere ofu nwaanyị abịara ofu mmemme asị na ihe akwa akpa ha kasị sụsụ Igbo nọ ndị Igbo n'ebe nwaanyị wee sụchara si asụkwana m Igbo achịrị sụọ ngwa ka ngụzie nke m dere n'akwụkwọ edere m ya n'oyibo ndị mmadụ chịa ifu na ya bụ ihe na-abatawanye ya n'obi na ọ marịgo na ọ bụrụ na gị na nwa afọ Igbo nọrọ na ị kwesịrị na-asụrụ Igbo ị na-anya tupu akpọbata m epetika ọzọ na ofu ihe na-enye nsogbu bụ ndị ọ na-abụrụ ha ga-eche ihe anyị na-eme kịta na soshal midia ọ gaa na YouTube ma na Facebook na-asị na unu kara imie n'oyibo nkịta ga-arachaghị anya anyị mee ya n'oyibo ka onye ọbụla wee nụ ihe anyị na-ekwu nkịta ga-arachaghị anya maka na ọkpụkpọ oku a kpọrọ anyị bụ ka anyị na-eme nke anyị n'asụsụ Igbo onye na-anụghị ya jụọ onye ọzọ ndị Yoruba na-eme nke ha ndị Hausa na-eme nke ha ndị be anyị na-abụrụ onye na-azụ ahịa n'ugwu Hausa ọmụta Hausa ka ya na ha wee na-azụ maka ndị Hausa denosendu ịma ha asụ n'ọrụ onwe ị ga-amụnata asụsụ ha ya bụ na onye ọbụla abịa na-asị anyị anyị mewe n'oyibo ka ama ọ gwara eziokwu na ama m na ọtụtụ ndị na-emegbu Igbo enwe ndị anyị niile na-emegbu Igbo na soshal midia oyibo ka ha jizi emezi ụfọdụ ihe ha na-eme ụfọdụ na-emixizie
maka na a gwara ha sị ha na ọ bụrụ na eme ya n'oyibo na a ga-enwetakwu ego karịa ma ọ bụ ndị ga-eso ga-akarịa ndị nke asị gị Igbo dịkwa n'one Igbo dị more than 80 million ọ bụrụ na ị nwee ikete 2 million n'ime ya na social media o zuru ezo zụọ ndị be ha epechike ndị be anyị ọ gbara anya mmiri ihe okwu kịta na a na-esesụ anụ oyibo ka ngwon ije na mba chinko China program ha bụ na Chinese ime ite ndị ọchịchị fa ọkwa ndị gụrụ akwụkwọ na Harvard na Oxford unu chọ ikpe ndị official Chinese ka ọ na-asụ chọọ translator abịa na agreement ebe dị na China edecha asị gị na Chinese version dị superior to translated copy ime ihe na ọ sị gị na first language bụ Chinese ihe eji akụzi engineering bụ Chinese ihe na media bụ Chinese ka eji odo onye ọbụla anya ome mistake n'oyibo ọ sị gị revert to Chinese version of it mana ndị be anyị bụ anaghịkọfere mmeriju kere nke bụ ya Ugwumba translate bụ na mụ nwere abụ nnọkọta asọm oyibo na nche izi ndị ọcha ozi ma ọ nche izi ozi ka ndị ahụ n'ihe na-ekwu because ama that na ndị Chinese si eme asụọ ya ije chọọ interpreter kwụọ ha ụgwọ eme bụ ka o berufe ego mana nke bụ eziokwu bụ that na unu asụsụ Igbo anyị chọrọ ka ọnwụ na Ugwumba andate mbụ that na unu nwa kwesịrị na-akwado Ugwumba because na ebe onye na-arụ ka ọ na-eri kwefụrụ ịnyịnya ọbụla na-azọcha ọka ha ekechi ọnụ ihe ka ọ na-ekute ekwu ịnọ ka ọ na-ekwu dat na ụfọdụ ahapụ na Igbo baa n'oyibo eji anya si wee hapụ ya ka o si anwụ anyị na-enye ndị be anyị encouragement ka a na-asụ Igbo na-akwado ha ndị na-akwado n'oyibo gịnị ka ha ji emekida money ị na-eme ife ewere mmanụ gị bụ ụnụ ụmụ gị wee nwee ebe ha na-ana ayọ ka a na-ayọ ụnụ mana ụnụ chekwa ọsọ asụkọtasị Igbo nwụọ ọghọnwụ nke meso nwụ ka ụmụnna a na-akụziri ha Igbo oke nwere ike mana ka anyị na-agwa onwe anyị eziokwu ka a na-eme ife kịta etu ekwesịrị na enwegide esu oyibo mụmụna na-ekwu eze nsị na isu oyibo me mistake ka sị dat na onye adọ refined kwuneliza ọya sị gị bịa ebe a bịa ka anyị fara nkwọ ịsụọrọ m just brief Igbo language jee na Google map ịchọ kịta iti afọ Igbo na Google map ike ọ bụrụ Okoronkwo street gọgasị kọrọnkwọ ị na-enwe aṅụrị mana ọ bụrụ na onye Igbo chọrọ sụrụ datin afọ ọrụ anyị iwere nkata gị kpọọ nkata gị nkara nka ụmụazị ewere kpọọ asụ Igbo anyị dị rich anyị dị generous anyị dị enterprising gịnị kpeta na asụ anyị ndị be anyị ji obodo oyibo o nwere ka ọ bụrụ onye afọ ya bụ Ikechukwu oluo na obodo oyibo ochenji eto Ike ka o wedịrị ha izi mana ndị ọcha ya akpọ Arnold Schwarzenegger Chekochenko ka ọ gịnị na-akpọ ya afọ ya esi ebe atọ Ronnie Stapler iwepụ oke gị na-enwe nsogbu onye ọcha ewu ka Robinson ka iwepụrụ ife na ya mana abịara nke anyị ọ bịara afọ gị bụ Okoronkwo ajụọ gị enweghịsị Okons ma oke kpọrọ ihe Okoronkwo enweghịzi ọnụ o kweghị akpọ onye ya eji onye ọzọ so ọ ka wenyere ndị be anyị aka biko anyị na-ayọ ụnụ ka anyị na-akwado asụsụ Igbo a ọka sịrị ọka for 10 years ka anyị echebe n'ọgwụna ọka for 10 years and ha karịa ịkụzi okwu na ọya anwụ ka ọ na-abanye ụba ka e nwee more translations into Igbo version ka enwekwa ivu ma kọmputa ma Google onweghị Igbo a na-ekwu ka o nwee mmụọ biko ọya dịkwara anyị na mma ọ dị mma n'ịpịacha ọnọdụ ama m na mgbe gara aga ezigbo onye m maazị Ogbonna ya Okoro ụlọ obodo oyibo kịta amaghị m na enwere mgbe o so rụọ ọrụ ndị gọgụrụ ọrụ ndị dịka Amarachi Atama ha niile so tinye aka mgbe ahụ nke bụ na ọ bụrụ na ịbata kịta ị gaa na kọmputa si oyibo a ịsụ idere ede ha degharịarị ya n'Igbo kọmputa ede ya edobere ọ ndị be anyị mere ya tinye ya na kọmputa kịta idecha oyibo ahụ si ya translate English to Igbo o dee ya tinyere rikom na gbọm niile dị n'ime ya okwu agwụ ya bụ na asụsụ anyị ama nnazi kama na anyị kwesịrị ịkwalite ya dị proud of it ọ ga-abụ iruo na ịgbago na iruo n'obodo oyibo mgbe ụfọdụ enwere onye agha kọrọ m akụkọ na enwe mgbe ndị ihe na ndị eke na-achụ ofu nwaba anyị na obodo South Africa
ọ na-agba ndị a na-ebu isi ya agịrịga ọ na-agba ụmụbanyị ndị a awụdokwa m na onye na-ere akwa mepere ihe na si ya makpunye ebe a ọ makpunye o gosi ụzọ azụ ụlọ o si gbapụ ndị ejideghị ya mbọchị a gịnị ka o ji mee ụmụbanyị na ndị be anyị ndị ejidekwa m ndị awụdokwa m asị na onye nke a bụ nwanne ya bụ ka a napụtagozu ịgba ọkụkọ tupu ajụwa ọkụkọ ajụjụ ihe ọ bụla omena nọ nwanne maka na ya bụ nwata sụrụ Igbo onye gasị mgbe gbaba ebe a gbaba ọsị mgbasi azụ ụnụ si azụ etu a ka o si na ya bụ biko onye ọbụla kwado ịsụ asụsụ Igbo maka na ọ bụrụ na ịsụ ha asụsụ Igbo tata o ruo echi ọgwụ a ga-akwa mmakwara anọgo m ebe mmadụ tinyere asọmpi si na onye ọbụla nwata ọbụla meritere na asọmpi a na a ga-enye ya scholarship ya bụ ịzụ ya n'akwụkwọ n'efu nwata jiri maka na ọ mere ihe na wee weta merie na ya bụ asọmpi wee zụọ ya n'akwụkwọ n'efu kwụọrọ ya ụgwọ akwụkwọ na secondary school bido na class 1 to ọgụcha maka na ọ sụtara Igbo ofu ụbọchị ofu ụbọchị ka ọ sụrụ ya bụ Igbo sụta ma na ọ bụghị ofu ụbọchị ka a kụzirie na nne na nna ya bidoro n'ụlọ ya mere biko mata ọ bụrụ na ị maara na nwata ama mbụ isi blọk maka na ọ na-asụ Igbo ka ị ga-eji gbochie ya iso Jizọs sịrị kwee ka ụmụntakịrị bịakwute m onye egbochi na ha maka na alaeze eluigwe bụ nke dị otu a abịa na Ugwumba ya na-asị kwee ka ụmụaka gị na-asụ Igbo onye egbochi na ha maka na agamnihu nke asụsụ Igbo bụ nke ndị dị etu a ọ dị n'aka ndị dị etu a ya bụ biko anyị na-asị onye ọbụla ya gazie biko kwee ka ụmụaka gị na-asụ Igbo asụsụ Igbo amanwụ maka na anyị ji azụ onwe anyị ịfụ nkịta ụmụ gha na-emegbu anyị pụta ya sụọ ya etu ochi dị anyị mma onye ọ dị mma ọnụ onye ọ na-adịghị mma ọnọrọ onwe enwere onye anyị na-anyụ biko ka emesịa